Kedu ka ị ga-esi ma na ị bụ onye akpọrọ oku ịtọ agbụ onye akpọrọ oku ọrụ? Afụrụ m ya bụ ajụjụ na nkụzi nke izizi mmelu gbasalụ ndị akpọrọ oku ọrụ ka na-eme ifele ibido ọrụ ha maka ife ndị mmadụ ga-ekwu. Nke mbụ, ị ga na-anụ onu na-eziga ozi n'ime gị. Onu ga na-ada n'ime gị na-agwa gị ife dị etu a ife dị etu a. Ama m na ọtụtụ ndị mmadụ ga-asị na mmadụ niile na-anụ onu na-agwa ha okwu. Onu dụkwa. Onu nke ndị akpọrọ oku ọrụ na-adị iche. Kedu ka o si adị iche? Ife o ji adị iche bụ maka na ị ga-anọ ọrụ onwe gị eburu ife gbasara onye ọzọ wee bịa gwa gị ya n'ime gị. Ọ bụrụkwanụ na ije hozi ozi ahụ, ntaramahụhụ ga-adịrị gị. Enwere ike isi awaba gị maọbụ ife niile ị ga-eme n'ụbọchị ahụ nwere nke ị ya aghọta. Ị ga na-anụ onu mmụọ so gị, mmụọ kpọrọ gị ọrụ ahụ, ị ga na-anụ ya n'ime gị. Ya bụ ife dị iche n'onu ndị ọzọ na-anụ. Onye nkịtị nwere ike ị na-anụ onu ife banyere onwe ya, ife dịka ọmụmaatụ. O nwere ike onwe ebe ọ chọrọ ije, onu nke asị anya jee, nke ne asị anya je, na nke a dị iche. Ife dị iche na gụ na onye nkịtị bụ na ọ bụrụ ozi sọsọ onu ife gbasara onwe gị ka ị ga na-anụ. A ga na-ebutelu gị ife gbasara ndị ọzọ n'ezighị ya. Ụfọdụ ndị ịmahụ ndị ha bụ. Ọ ya bụ na ị ga-agakọta n'ezi, ịpụta fụ onye ịmahụ onye ọ bụ, ọ kwụsị gị zie gị ozi ife na-eme n'ime na ndụ gị. Ị na-ajụ kedu ka onye a si mara onye bụ. Ọ bụrụ na akpọrọ gị oku ọrụ, a ga-ezigide gị ozi ife gbasara onye ọzọ, ichefukwuzieli ma nke gị. Onye a kpatara na ị ga-afụ ọtụtụ ndị akpọrọ oku ọrụ a n'eziokwu na-arụ ọrụ a. Abịa ndị mmadụ a na-asị, ikekwe ọ bụrụ na onye a, ka ị were ife ọmụmaatụ, na onye a amụtabeghị nwa, ya bụ nwaanyị na ọ na-arụ ọrụ mmụọ, ọ mụtabeghị nwa. Ifu ndị ga-anọ n'akụkụ na-akọ ya ọnụ na-asị ya, kedu ka onye na-amụtabeghị nwa ya esi alụrụ ndị ọzọ ọrụ ka ha mụta nwa? Kedu ife merụ na ọ lụbeghị ọrụ ahụ n'isi ya ka ọ mụta nwa? Ichefusie na dụka onye akpọrọ oku ọrụ nọ ife gbasara onye ọzọ ka a ga na-ebute elu gị, ka ị na-atọ mkpa. Ị ga-atọgido mkpa gbasara onye ọzọ, chefuo nke gị. Ya kpatara mgbe ụfọdụ mfu ndị mmadụ ka fa na-ekwu ụdị okwu a na-achịfe ọchị maka na fa amara ife bụ ọrụ. Onye akpatalụ abịa n'akụkụ nke nwoke, ndị nwoke, ifu nwoke na-alụ ọrụ mmụọ, o jighị ụdị ego ahụ ichelu ka o jide. Ịbatazie na nke ya, isi na nwoke a amakwa ife ọ na-eme. Ọ bụrụ na ọ ma ife ọ na-eme, kedu ife merụ na ọ lụtabeghị ezigbo ụlọ na bịa, mana ọ na-alụrụ ndị ọzọ ọrụ ka ife dịbalụ ha na mma? Ị mara ife bụ ikpo oku ọrụ, maka na ọ bụrụ na ị ma ife bụ ikpo oku ọrụ, ịma ndị na-ekwu ụdị okwu a. Ọ bụrụ na ị ma ife bụ ikpo oku ọrụ, ị mara na ị ga-atọgido ndị mmadụ na mkpa, chefuo nke gị. Onye akpatalụ na onye ọbụla na-akpa isi n'isi ya ha dị, jedene ndị niile na-akpa isi ha na-ahapụ nke ha, maka na ọrụ na-abịalụ ndị mmadụ na-abịa na nke ya, ọ na-akpa isi ekwebeghị neruo onwe ya anya. Otu a ka ọ dụ na ndị na-akwa akwa. Ị ga-enyegidoro ndị mmadụ aka, nya tụnyekwuzie ndụ gị na ị na-enyeru ndị mmadụ aka, chefukwuzie onwe gị. Ife gbasalụ ndị mmadụ ga na-echu gị ụla. Ọzọ dịka nwanne ya, ị ga na ebe ị na-enyeru mmadụ aka, onye ahụ na-achụkwu gị ka egbuo. Jee bido ọrụ gị ma ọ bụrụ na akpọrọ gị oku ọrụ gị. Ọzọ dịka nwanne na ọ bụrụ na akpọrọ gị oku ọrụ n'eziokwu, i wee jụ na ịya ha alụ ọrụ ahụ, ị ga-enwelili nsogbu n'ife ahụ ị na-eme na azụmahịa gị nke gị ahụ, maka na ị ga-enwegido nsogbu, akpọnata gị ụlọ ibido ọrụ ahụ. Ọnya bụ ịpụta afụ ndị mmadụ a na-asị na ọ gbagidoro akwụna, ike akwụna gị oje bido ọsị na ya na-alụ eze nwaanyị, maọbụ na o zugidoro ohi, ike o ji ezu ohi gwu ya, ọsị na ya alụbago dibịa. Ndị be anyị na-eji ọnụ ekwutela onwe ha nsogbu. Tụsalụ m ozi Ada Ndị Gboo bụ afa m, aka m na-echigha azụ. Anyị ga-atụnye okwu ọnụ.